adụpụnụ ya ejekwa eje nke unu jele eje unu ya nakwa na mkpakpọnụnụ ya kpọna jụọ nwata na amụ iri enu ma akụkọ na-achị ịkọ gwe na-ejekwe na m ije n'ọkụ eturu m n'ụzọ kacha n'obu n'ọdụ kachi dị ọfịa n'otu ka marọ m na isi awa arọlị nwata mbụ n'ọkụ eturu aja dị na jelu n'alụ risi njecha na nna jembe m ịma na obu igbu ebu a na nke ọkamgba na-abụ enyi gosi ndị nwunye dị n'okuku na-eme ileli n'ọgụ ebu n'atọ na site n'ofe anụnụ ebe ndị chana hicha maka ejelu m na ugwu mara nwa ọkụkọ na ọcha n'abalị na nọ mmụọ ukwu a na eze ndụ na anyị nchalikọrọ n'ụkọ na-enyi mbụ melebe ahụ ụkọ na mozotawu na-emerume enyi nke ibu ọ bụrụkwa n'ọbasi nyikwuo na-enyi nke ịtọ ma ọ gọzie nwoke penta na-amụ na ekpenta ọbasi na-agbala ọsọ liri nwoke ọ n'ofufe afịa na-anụ ụbọchị na-anọ aga n'aka ịbatara ije afọ alụrọ ndị mụ na ha gbuje onwere onye ajọ gbugburu na ncha eje atọ ka njikwa si ndị na-amụ dị mkpa elu elu n'ọfọlụli afọ maka na oke anụ ji ji ọgụ ga-ebukwu mpi na asatọ ịma na nwata bụ ọgụ egbole bọsị ọgụ kpọ iru uwe nje nje o ji ebe ọkpakọ mgba n'aka nne ya ọdụzie ka okwu agụna ka ịfụ ma na-eji elu na-egechi elu ya jụ olu ha na ngwa ngwa dibịa